Igbo bụ Igbo ngwa tọọ na ntị ala ka unu nwee ike ga-eruo ihe nna anyị ukwu bụ late Dr. Nnamdi Azikiwe. Geenụ ntị ka unu nụrụ ihe o kwuru n'ihe onyonyo a unu jeka ikiri na mgbawa dịka ugbu a. Hello my fellow Biafrans, I'm back again. But before I say anything concerning this particular video, I want to use this video to thank each and every one of us that has been supporting me, sharing my video, and also praying for our leader, Nnamdi Kanu. This is what our late Nnamdi Azikiwe said about Biafra. So stay tuned and hear from him so that you understand what he's trying to say. For those of our people that are disrespecting Nnamdi Kanu because of Biafra, this is the opportunity you have to watch this particular video so that you understand what he means on this video. So as they watch this particular video, do not forget to share so that other Biafrans who disobey Biafra, who don't want to Biafra, can also watch this particular video, because Biafra is the only way now. Biafra is what we have as a nation. If you can't protect this Biafra struggle, my brother, we are still slaves in the hands of Nigeria government. Bear it in your mind that Nigeria is not for you as an Igbo person. So share this video and remain blessed. One love. Igbo bụ Igbo ngwa tọọ na ntị ala ka unu nwee ike ga-eruo ihe nna anyị ukwu bụ late Dr. Nnamdi Azikiwe. Geenụ ntị ka unu nụrụ ihe o kwuru n'ihe onyonyo a unu jeka ikiri na mgbawa dịka ugbu a. Ọ na-adị ewute m nke ukwuu ma so many of us kpụrụ nwaanyị ndị Igbo pụtala agba Maazị Nnamdi Kanu tako n'ihi na ya mbụ nwa amadi anọghịgo n'ihe mgbu, onwego nsogbu. Unu etekizie ya as a privilege, filuziela right unu ịla adọdị ya mma va. Anyway, tọrọ unu ntị ala ka unu nwee ike nụrụ ihe o kwuru. Watch this video from the beginning till the end, and I'll meet you guys in the other room ka anyị nwee ike kapịa ya mbụ okwu ọnụ. Attention please. Ladies and gentlemen, the main purpose of this press conference is to announce my impending visit to Nigeria to make further confirmation that the Igbo and non-Igbo people now living outside of what is left of former Eastern Nigeria, that is Biafra, are safe and secure in their persons and property. I already believe this to be the case, judging from the unimpeachable evidence adduced by some distinguished international observers. The secondary reason is to outline my impressions after a brief visit to Nigeria and Liberia. From my limited observation, I am convinced that the right atmosphere now exists for the negotiation of a just and honorable settlement, provided that Nigeria continues to ensure the safety of the persons and property of Biafrans as citizens of one united country, where all its nationals shall be treated as social equals without any discrimination, and where there shall be equality of opportunity for all citizens and inhabitants. There is no tangible reason for the civil war to continue one day longer. Having exchanged views with General Gowon and President Tubman in Monrovia, I am convinced that Nigeria is ready to welcome back into the Federation the Igbo and non-Igbo elements who had been fighting against their motherland. Okay, ọkwụ na anụsigo ihe nna anyị ukwu bụ late Dr. Chief Nnamdi Azikiwe kwuru n'ihe onyonyo. Ọ na-aghọtago na ya mbụ njem abụrụ ihe tata. Njem a aka nọ n'ime ya ruo tata mụla gị nọ n'ime ya. Ọ bụ ọhịa malitere taa. Ọ bụ na ọ ga-ekwe ụnụ nghọta, ụnụ ga-aghọta na o nwerere mmụọ so ya mbụ njem. O nwere mmụọ so ya mbụ njem. Ọ ya mere unu jide nwanne anyị nwoke abụ Maazị Nnamdi Kanu na-adị ya vava ka ndogbuo ya. Ọ na-ewute m nke ukwuu n'ihi na ọ bụ na ụnụ ghọtara mmiri zoro ezo ala ṅụgoro so far, some of you akarị pụta na-ekwujọ ya mbụ nwa amadi. Ọ na-ewute m nke ukwuu. Ihe a bụ dasem nne m ịla anụ kemgbe isi wee pụta ụwa ịla anụ maka Dr. Nnamdi Azikiwe. Ọ ya nwaka ikiri n'ihe onyonyo, and unu nụrụ ọtụtụ ihe okwu gasịrị n'ihe onyonyo gbasara ya mbụ ọnọdụ a anyị nọ n'ime ya tata. Unu eloro na o nwere ihe o wepụrụ ya mbụ nwa amadi n'ahụ ịnara 80-something billion naira. Lee ya ma jide akụlụba niile ndị a, bukọrọ ha niile, buru ha niile lee obodo ọbụla masịrị gị nke n'ezinụlọ gị, gaa na dị ya buru ibe ndụ ma lụdebe ya mbụ ọgụ.
Also get participate la politics, form all your own political party, participate here, but kudebe nwa amadi ya wele si ya si lai le ya emi kama ya atọ ndụ ya nwa amadi efuru ntutu taa si chaa na ihe a chọrọ bụ nwere onwe ụmụnne ya na ọ ga-amasị ya ya ga-ebukọrọ ihe ndị a niile gala ebiri ndụ gala ebiri luxurious life with family ya ụmụnne ya nọ na-ata afụfụ amaghị me ọ tọnụọ every offer down. He refused to accept any. Ya ka ngị mbụ mmadụ okwu maka ihe mụ na gị wee nọ n'ime ọnọdụ ahụ ọ nọ n'ime ya n'ụbọchị tata ga-apụta wee nwee ọnụ anyị ga-emepe wee na-akọjọ ya mbụ nwa amadi matakwa na amatala ihe ọbụla mmadụ ji tụghere mmadụ ibia n'elu ụwa anyị nọ n'ime ya ya ka obili igwe chukwu okike abịa ma ga-eji gaa tụghere ya ntị ọ dịkwa na nke ọ ghara ịbụ na m na-ekwufusi ọtụtụ ụka n'ihi na ọtụtụ okwu adịrọ n'ụka mgbede. I will allow you guys to be the judge. Don't forget to share this video to Sarah ihe onyonyo, make every other person see am, and kindly drop your comment below. God bless you. Peace out. I want to know gadron ni na mma. Gente, good morning, good evening, good afternoon. Site n'ebe isi anụ m n'ụbọchị taa. Enwetara m revelation about Biafra. N'isi ụtụtụ taa, ka a sịrị m na m ga-agwa ndị Biafra na Biafra ga-enwe isi. Na Nnamdi Kalụ bụ onye a tụrụ life imprisonment na ọ ga-apụta. N'ụtụtụ bọta n'isi ụtụtụ taa ka m nọ ya dị ka ebe a nọ na hall akari 2 million people ha ji flag Biafra different sizes in my revelation, different sizes, ma the smallest one, ma the biggest one, eji the flag in aka. At a time, Nnamdi Kalụ bụrụ onye bịara bịa n'ọdịka on the people address in that dream. Everyone we are happy, everybody we are rejoicing. Ana aṅụrị ọṅụ, ana aṅụrị oke ọṅụ, a lot of jubilation in that dream. Maybe the auto 5 o'clock in this morning. Mbana ajụ Chineke, what is this? Yes, na Biafra, na come rain, sunshine, na Biafra ga-enwe isi. A lot of ihe na fight Biafra wunde nọ n'ala Igbo. Nobody wa wunde ala Igbo fight ga Biafra. Nobody wa bụ ndị Igbo fight ga Biafra. Ndị Igbo nwetara ọnọdụ n'ụlọ ọchịchị. We are the one fighting Biafra. Yes, na m gente na ọ bụrụgodị na Nnamdi agaghị emezu ya na ya onwe ya Jehova ga-arọpụtakwa onye dịkwa ka Nnamdi, onye ga-ebuli ọkọlọtọ elu. Mana na m gwa ụmụ Igbo na Biafra ga-enwe isi na ndị Nnamdi Kalụ agaghị anwụ na mkpọrọ. Na MC ejiri tụọ Nnamdi mkpọrọ bụ na a chọrọ dịka atụrụ ya mkpọrọ ka e gbuo ya n'ụlọ mkpọrọ ebe ahụ, ka egwu ike close everything about Biafra. Na dịka atụrụ Nnamdi mkpọrọ na MC ejiri tụọ ya mkpọrọ bụ ka e gbuo ya na prison. But asị m na ha agaghị succeed na Nnamdi Kalụ will come out. Ama how many years ọ ga-take. Ana m apụta online ma bịa bunye prophecy online. But I saw this one this early morning. Since my life, I have never talked about Biafra. But this early morning, I saw it by 5 o'clock this morning. I was very shocked. Na Chineke ga-abịazi m ihe gbasara Biafra. Yes, na Biafra ga-enwe isi. Na Biafra ga-enwe isi. Come rain, sunshine. Na mgbe ụmụnwa na Biafra ga-enwe isi. Na MC ha jiri tụọ Nnamdi Kalụ ụlọ mkpọrọ na ha chọrọ ka ha gbuo ya ka ọ pụọ on the surface of the earth. Mana ọ ga succeed. Because the type of crowd who nọnyere Nnamdi Kalụ dị too much. Both my little ones, onye ọbụla ji flag n'aka on my revelation. Ka anyị jisi ike na-ekpere n'ebe Nnamdi Kalụ nọ. God is not a child. And God is not a deceiver. He knows what he's doing. At the accurate time, this prophecy will manifest. God bless you. Somebody said that the reason we should not be agitating for Biafra nation is because the size of Biafra land is too small to become a sovereign nation. Okay?
But let me tell you something. Israel is a sovereign state, a country of its own. Israel has a landmass of around 22,000 square kilometers. Biafra has around 77,000 square kilometers. So it means that the size of Biafra land is 3 to 4 times bigger than that of Israel. You see? The size of Biafra land is bigger than Switzerland. It's bigger than Togo. It's bigger than Denmark. It's bigger than Luxembourg. It's bigger than Mauritius. Bigger than Burundi. Bigger than a lot of countries. So don't let anybody deceive you by telling you that the size of Biafra land is too small to become a sovereign state. Huh? The size of Biafra land is way bigger than a lot of countries. I've given you one instance that Biafra land is 3 to 4 times bigger than the size of Israel. But you see how successful Israel is? So the size of Biafra land is not our problem. Our problem is the size of our reasoning, the size of our mentality. That is the problem we have. Igbo people are not the type of people you will convince easily. Watch the video and you will see the reason Igbo people choose to listen to Mazi Nnamdi Kanu more than all the governors in Southeast, more than all the senators or the House of Reps. There must be something they saw in him. Watch the video and you will fully understand. On the plane to China, 90% of the people you find there are Igbo people. Powers Igbo culture is not prostitutional. It is creativity, it's innovation. It is also what powers Pathfinder. So it's being described negatively. It's being, but it has its positive, and even everybody, whatever your strength is, it has his weak side. And because of this Igbo culture, it is also why when eventually a leader emerges out of the Igbo people, that person is exceptional. Because the person had to really, really win everybody's respect to get there. So when Igbo people produce a leader or a frontliner, that person is always exceptional because of the rigor. Before you can convince Igbo people to listen to you, you must be talking sense. So that's the strength of that culture. Other cultures have their strengths. The northern culture is fairly monarchical. So you have that ease of mass mobilization. Yoruba culture, you also have a large monarchical section, but you also have a Republican culture. So you have that mix in the Southwest. So it's about your political heritage and understanding the strength it gives you and the weaknesses it gives you as well. You know, but there's nothing wrong with Igbo culture at all. Heritage is a Republican one. We've never been a monarchical system. We've always been a Republican system where people compete and contest. Till today, in my Umunna meeting in the village, it doesn't matter how much older you are than me. If you say something that is, I can get up in the meeting and say, Dede, you're not right. That's our culture. And it has its strengths. Everything has its strengths and its weaknesses. It's also why Igbo society is so vibrant. It's so entrepreneurial. It's so resilient. It's why we survived the war, rebounded from the war. Because we are like that. Why you are found in Taiwan, in China, in India, in... So you can't... You join